ụmụnne m o nwere ihe nshiga mụ ụlọ bọta ihe anyị bịara ịbọ maka ọwụla nnew ka nka ofu onye bịara jụọ onye ajụjụ sị ọ bụrụ na nne ka nka onye ka o kwesịrị ka ọ wụrụ nya lelete nne. My people ụmụnne m ndị olu gbarụtabalụ shia alụ postula shia alụla Enugu shia alụla Ọnịcha shia alụla Abakaliki shia alụla Imo shia alụla Abia steeti Kamgaruji shia alụla Achị maka na onye ala jụrụ ajụjụ asị njighị onye kwesịrị ilekọta nne maka na ihe ya ji ajụ ajụjụ ala asịla onye mbụ nke nta kwesịrị ile eri ihe nni njije ka enwu nke nta mmeri ihe ndị ruo lọcha ndị nke ukwu abịa letebe nne wochi doka omenala Igbo ị nwere ike idere m shem lee onye o kwesịrị ka o lekọta nne doka m na-ekwu ihe uke mma aza nke m mma laikikwa ka ịbịa ka ịza nji onye o kwesịrị ka o lekọta nne ma ọ wụrụ na ha aka nka ọwụji ọkpara ọwụ ada ọwụ osobe nji onye ike lọnya ọwụ ọdụdụ kwesịrị ka o lekọta nne na nna mụrụ ma ọ wụrụ na ha akaba nka maka na o nwere ka nwa nne na nna nchi akacha nka ha akatọọ ala agbaji ịta la ezinụlọ shi nji onye melekọta elekọta ọmụshi ọgụ nke ashila emetegwe ori m lekọtabara ka o lekọta ụmụnne m wochi ka m bịa zaa ajụjụ la ọ dụọrọ ụmụ niile amụrụla amụfụtara mmadụ niile ka ọ dụọrọ ilekọta nne ha na nna ha ịbụrụ nwoke ịbụrụ nwaanyị bịa across my video o kwesịrị ka ọ wụrụ gụ ma nwoke ma nwaanyị ga-elekọta nne na nne ma ọ bụrụ na ọ nwụọ mala ihe njiwola ka enwere nlekọta adụlikelike ọwụla ọgụ owu liwu ji ọkparala elugwo nwaanyị mụta ụmụ nke ada alọrụ ya wụrụ ihe na-eme na-emekebe nke papa nke ọ dụrụ ada ma ọ wụrụ aka adụ ada ahụ at least aka anyị jicha aka ndụ iwu ọka nwee lụọla ụlọ lab ka o edesa nne mala ndụ nke nwoke na ndụ nke ọjọọ ụmụ nwaanyị ndị ọjọọ gala atụta ego maka na ọ dụọrọ onye isi dụọrọ onye ama onye eweteghị ego onye ahụ egbote ọfụta ụtụtụ kwado bịa ọ wụrụ na ụlọ ile bụla ụlọ ịhafụla nne ala asacha nne gbalịa sacha nne gbalịa sacha nna maka na enwere ngozi ndola ofu onye ha kwara mmemme ọ adụghọ mma ishilali eweta ego liye alụkatabeghị fụtakwara bịa sacha nne ile ewetegwa ego ịlọkata mee nnụ kpọrọ mama kpọrọ papa lekọta ha mgbe ha ndụ chihala ụgbọelu ha bịaba bọchị onwere ụbọchị agaji nwoke na agaji nwaanyị nkachagwuru ha echihala ụgbọelu pushuru ha gaa otu a ka akwa ha kwara ha akwa jechi ha la flight ha na-agaba ụmụ ha mekakwa ha lata ahụ maka ha na-abụ akagwo nka ahụ arụ do proud of your parents la ha akagwo nka la aṅụrị ọṅụ ekpelere emugworo nwa maka na ịkpọrọ onye nka gworo nka ma onye mugworo ụmụ ga-akpọnye ndị nwunye nwa chi ha lekọtaba o nwere ike onye enweghị obi umeala nwere ike ole echighị ihe o nwere ike onye enweghị obi umeala maka ọhụrụ nne amụ ịgọgọgọ andị nwaanyị na-elekọta mana ahụgwo m nwoke m elekọta karịa nwaanyị la Lagos ka kpọta mama iwuru akị papi wuru akị la akpọrọ papi ya gị asa ahụ maka papi ya ekpu wish mana Nneka